Please like us and follow us. This is Koln. This is Koln. If you want sports, now about the way also. If you want to about the way, if you don't have a basket, you don't know about basket, name will be angry. If one more no way, more on over, and on my back, name one will be angry. Name ready to life, nature, Mona Millina communicate, and Monande Milliadoka, Monande Milliadoka. Millions of Benham, Gubernam, Millini Benham, a German, Nelia. I want to come the Cotank in a corner, get a bono, on over naked ono. Every year, Nepanya, not for the Depa, not for the Juna, not for you. Kaine, medical Sinka. I may say, wait, the face if I do, yeah. Browse, I was in Kaina, was in a camera. I couldn't catch a guessing Kai Gesson. Social life for our position in a kind of Gesson, nothing catch up. Oh, no matter, Connie, our mother. Every year? They want to be angry. There's an idea. Nếu qua đâu cũng nó ba em có lẽ khám phá đâu mình like qua nào yo please like ai nếu subscribe nào cái na from mili if ndị mma na-aga anụ na communicate with ndị mmiri na-ekuru ndụ tago na-eme kwanụ m tago na afọ ya nature anyị na-communicate with nature na-ekwu ukwu osisi ndụ ịfụrụ ya ini ya anya na-aga na-enwere obi aṅụrị na-ayọ Chukwu ka o tinye aka n'ife anyị na-eme ka ndọdụ ya ya ekwu onye nke a ka ọ na-agbakọrọ onwe ya ọsọ enwere onwe spọts na spọts amaka aka evuru ya ọ na-akwara ya please like ya and subscribe and follow us, okay? Bye bye like ya and follow us, oh? There,